Good afternoon, sir. Ish. Is that Caroline? Oh yeah, well for that in Trenish. I told that to listen to me. I don't joke here. If you want to know how serious I am now, don't play with me here. Sorry, sir. I'm with you. Pranga Piatin Ramalata Koshigla Mesa. Blambo Bia Yoga Bona WhatsApp. My winning boss. Pranga Piata Koshigla Mesa. As I told that to here. Sorry, sir. It's a melele. Mba. Eleheji Rembo Tienga. It's a melon came away. Mba umoye celestial. All celestial sign. Way white. Then a week kerenge. Yes, sir. Akuma ni hawo la mrenga ke ba ni ha ko dum. Mposto ya ge de kwa ngasi mo aga me wo pia. Nga ni ru mo de tafi. Aya wo phone na tebe na ke bi ne mo to lara maso. Okay, can me pardon. Fese ba wona ga tabata hiya. Fese ba wona ga tabata hiya. Onye Celesta. E wo Celesta yiri 90 kan. O wo no. Ije gbe egwu ku na ga fe karịa ndị mmadụ. Fe ma mestra ma paraga. Wapaka n'ukwu Opaka n'ukwu. Lekwa etafi ije kwa akwa no yiri no ka kan. Onye ji etafu ka kwara gị ihe. Amukwara m na-adị. Ije were etafu ndị mmadụ chịtatara gị. Cha ya no were kwa akwa. Go back. Kali gosi ihe ewu. Onye ọsịsa. Ọkpa na-eji ama nwaanyị na-anaghị anaghị. Kali sam. Tọnụ! Wapaka dia. Look at him. Where the Celeste? Where the hell? Where Paka get there? This guy think I'm talking here. No, sir. It's in the feeding keta. Branga bia bum say one year Celeste. Look at the waka down straight. If food give food when we hang for time. The lady press and iron. Branga food give. I want them package abakarat. Mba. Ele hike ko kpọrọ ụta. Ike m akụkpọ o si na Ghana m. Damn you, ihe ụmụ anyị nwere otele gị ma Chineke agbara ọkụ gịnị watch na ka. Afọ atọ ndị n'otu ntị sabamata ya n'ọkụ onye na-aṅụ oke Pepsi. Pranga bịa isi na Ghana. Telefon na straight ọsịsọ. Kwa ihu ndị rọrọ oke nrọ. Pranga bịa isi na Ghana ike nwe. Isi na Ghana. Iwe onye ebe? I'm Imo State. Ebe n'Imo? Mbitolu. Ebe na Mbitolu? Mbieri. Ebe na Mbieri? Umonyale. Mbieri. Nothing on I'll bring you down here and I'm not joking. Don't play with me if you are serious. Listen, yes. Lanya, Tezaga Caroline. That was Caroline. I will put a say, man, I can't say, man. No, I'm able to get here. That's a Kendani Napa Caroline, no Jarato, who did law. But you know, I'm not a deep Rajenga. That woman had no, she come on. And I'm going to come on. Oh, when the Caro. I give me a shot. How may carry them matter? I'm a Buna. I want a Nakawam. Unetraka Pogamo. No, I could come on now. What I move one of it. If we open again on our first. They were told to didn't see Konyaku can't see me. Ranga from here. No, I got you on the again. Now, where's the guy?
Side ebe ka esi shi. Ụmụnne ala mbiere na Mbitoolu. Ije mo la. Amụbeghị m nwa mbụ. Apare gape. Ahụta m ime na primapi. Apare gape ma se gape nwanyị apị Chineke agbagọkọ. Wepụta na ekwenye n'okpuru fonu gị. Ị ma se gape nwanyị apị. Apare gape. Enweghị nkwela n'okpuru fon. Mba pe m apị. Nwatakịrị a na-apị ha apị. Nna gị na nne gị ha dị ndụ. Mommy m dị ndụ but daddy m anọghị. Nna gị ọnwụọ na. Na imewele eko m ga-ebutu gị ihe na mesie fonu gị ahụ. Wepụ aka n'okpuru fonu gị ahụ ya. Ịkọnye ihe ya now. Ejighị m aka n'okpuru fonu m. Gịnị gburu nna gị? Ọrịa ga nwụọ. Gịnị rịa gị ya? Achere. Heu. Donna. Ọnwa achere na family. Reshe. Ụmụnne gị adị ole? Anyị dị 5. Akwụkwọ nọ n'ụlọ unu. Nne ị na-eme ka ana m anụ my voice. I'm sorry. I'm sorry, I'm hearing myself. Ị mara ihe tiri na phone, wepụ ya or I bring you down. Tiri na phone, ma Android ma nọ dị nga, iPhone m ka m use ga. Omegaghị m eko. Ejikwanụ m earphone na ntị. Akwụkwọ nọ n'ụlọ unu. Mba, akwụkwọ nọ n'ụlọ anyị. Olo. Mmadụ ọ na-anara fenti n'ụlọ unu kwa afọ kwa ọnwa. Olo. Enwere onye asị gbara n'ụlọ unu. Olo. Nwoke ọ pụtara ụta ya eko ga-asọ tụa ozu nwanyị. Olo. Mpa gị bifo ya nwụọ nwere mgbe ọ kpara buusu. Olo. Enwere nwanne gị ji aṅụ goof. Olo. Ise wu onye sele nwe onye na-efuru amụma. Mba, ana m worship adị m gaa chọọchị ma lọtawo m prophetess. Mmadụ ole ka e nwere na kandụl? Nwa bụ onye m mụrụ na kandụl n'isi. Unu ji agwọ ndị ara? Ee, a ji agba onye ara. Agbọghọbịa ya na ndị ara dị na mma based on ụlọ ụka. Mmadụ omele gị ụta. Mmadụ ekwebeghị m ozu before. Iji anyụ oke ahụ. Oke ahụ. Olu. Otele gị ebere ya ugwu. Aga m asị mba. Ebe ego. Arịghị m sure because o buru ibu, arịghị m sure na ebere m ugwu. Ele nga afọ ifo dị ime ka ọ na side. Ire ọtụ m ka m kwuga, arịghị m sure ebere m ugwu. Ọ ka agbịrịgba ire. Simon, arịghị m sure. Ele nga o toruru. Ọ gbara agba, ire ọtụ m gbalịrị abalị, arịghị m sure amaghị m ebe onye ebere ya ebeteghị ya. Ọ nọ n'akụkụ ka ọ nọ straight. Ọ nọ straight, nga ahụ ire ọtụ na-eji esokọpụta ka ọ nọ. Otele anya achapụ ire ọtụ ya ga-awụ nwoke bata ya eme ya ụtọ a. Ya wụ mmadụ ole tara ala ya? Mmadụ 3. Atagide ga-eje ewere asụ kọ ya n'aka kọpa dị ya tufu eti ihe. Mba o. Ị mara ya echi?
Ama m nri echi very well. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee, Gịnị ka ị na-arụ? ana m adụ ihe ugbo bata agara m n'abalị ịkụ okwu. Agụrụ m Igbo language linguistic. Ị gụrụ Igbo language linguistic? Ee, bata eji m adụ akwa ugbo na ya meshin m na ya adụ. Ha? Ee, Iwu onye highway. elee nduka highway ọwa wata m. Chineke amaghị ọka ebe aga abịa jumele dịka highway. Ị jere iwu onye highway iwu onye hụkọpi. Akpọ gị na fon gị efere gama akwụọ gị ụgwọ. Mba, olu. Ị gbala akwụla mbụ? Mba. Ị ga-aṅụtafu mmanya? Aga m aga ego a na anụ m aṅụ ma betu my highest drink before Black Bullet before I change it to Heineken, but ọ bụrụ na m na-aṅụ kata m nwa mmanya, aga m aga ya na ngwa onye mmanya. Ataba gị ego enye lodi mkpu ị na-eti. Ọ depend like ọ bịa m chọrọ ịnyụ ana m eti Onyonyo. Ụkwara nta ọdịghị? Mba. Gịnị ka ị kwara akwanụ nga? Ọ ga-eme ajụjụ ka ụkwara nta ọdịghị nwere koodu ele ndị sha nọnyere anyị ji enweghị ego ele ndị sha nọnyere anyị? Ebi m Owerri Ọjị ka m Ịdị ọchị nga bụ vileji ịbịara ga bịa ịgwa m sị nwere koodu onye ụkwara nta dami nwa dị ndụ nwụrụ anwụ ịbịara ga bịa gwa m sị nwere koodu ibu ụkwara nta ahịara hit nga bịa gwa m sị nwere koodu ị nwere wichi koodu? Ịmasị oyi amụra gị ịmasị nwere ụkwara nta ị ga-abịa gaa trite bifo gị bịaba nka ịmakwasị airborne disease gaa kọrọ ya kụtara m nga. sorry sir, iwe wela Sorry, gịnị ị nwere ọsọsọsacha ndị nọ na comment section na ha kpara echi ya dị ka gịnị? No wonder ntị ji azaga gị m chesọ ezigbo ntị zaga gị. ejighị m ahụ ajọsụ m agbake gị Ndị ọsọ agbaka gị gbake temio onye hụ nge ntị gị zara aga abụ asọwa ikuku bịara ga abịa gwamsị nwere koodu. Lanya nama pasturu na seloje pano na nama lanya betano na ho nama iti auto ngana mama ga kana auto tele mama ga kana ya iya banga bata ko shigara mese letu lekwekpo kparishi no ko onye nwunye onye bega anọ na ahịa mgbe isi ya akaala achọrọ m ịdọ ya adọ echi. asaje damyo shikola aka ala tore tognato Genotype m AA. Blood group of them. O plus. What number? 07030960454. Kwe ihe agaba n'ihu akwado m gaa n'iru. Gawa n'ihu achọga m di. Don't joke with me, I'm not joking here. Asị m gị gama n'ihu akwa m gbara gị post. Mara kwaso television gushi gbakwa ma nwe mara pa je treat. Ọdụma na-eshi ishi. Ịchọ gị bịa cheki ọdụma na-eshi. Chineke ga-egba gị ọkụ ma ịgwa m that kind of a thing again. Ịnwa nwa mepe ọnụ gị mere tọkọ that nonsense m bịa cheki gị. Ayiri m gị ma dịka ọtọtọ ihe. Damyo ihe ji akwaga akpeghe nga. Bụtụlụ ọrịa bụ usu na-agarịga. Asege damyo. Tụlụ ọrịa bụ usu agarịga na gị bịa nga akwaga akpeghe chọọ onye na-akpa ihe. Praga akwaga m bịa cheki m cheki gịnị. Ịhụ na medical doctor. Agwara gị saa m ha bara dọta agwara gị saa m dọta amasị ama ma ọ dọta eme mgbe oji praga agwa m sị m bịa cheke
Because here you laugh with me. She like I'm gonna come. Could I get some to go here? I'm gonna get some to get out of this place one thing. God. If you come here, I can't tell you serious. If I got to catch you guys, you homo.